and local government dị iche iche anyị si Chineke gọzie unu. Maazị Chibeze Mbabasi asị kedere ọrụ onowu ndị Igbo. Nna ikwu ndewo biko anyị na-ezika ndị Igbo niile na Police College maka mmemme Igbo Day nke ọha na eze ndị Igbo na-akwadoro anyị. Kedu ife nwere ịgwa ndị Igbo? Ikuku ndụ FM gwa ndị Igbo okwu mbọ otu obi wee na-arụ ọrụ asị ezu onye ọma mere ya bụ ofufu gbam. Ndewo sa. Biko kedu ihe nwere ike ikwu maka ụmụ ntorobịa anyị nke ndị bekee kpọrọ youth ndị na-adịghị akpọ ife omenala anyị ife? Ndị youth anyị ọwụ ụdị nzukọ a ka ekwesịrị ịdị na-akpọkọta ha nso ka ha wee na-ama maka omenala Igbo. Kwa mbọsị ga-afọ ọmụme ndị youth anya mara na ha si bịa. Oke, ndewo sa. Biko gwa kena ya afa m bụ Kebula Mbogori Ojoko namba 1 Ọhamadike ndị Igbo Southeast. Ọhamadike Southeast ya gazie ya gazie nna ya ugwu. Ndewo Akpụ TV na-ekene gị.